o subirigokwanụ nekwanụ nwoke na-anụ nwaanyị ịtọ ka o lulu mbọsị nwoke na-eme ncheta ọmụmụ ya 60 years ya ndị nwunye ya na-abụ wee na-apịrị ya ebe onu na-afụ kịta anụnwa nke bụ na-achọchara ịnụ ọgụ na-azọ onye ya na nwoke ya agba egwu na-azọ onye nwoke ka wee fụ n'anya wee na-adọ nwoke ka generator apart my neighbor mmadụ na-agba onu fụrụ kịta na-agba egwu bụ ndị nwunye nwoke anụnwa second wife ya and the third wife ya. First wife ya anọkwa n'okeshọn ahụ maka a na-akọwa na first wife ya nọkwa n'obodo oyibo nọ na UK na ndị nke unu na-afụ ebe a kịta anụnwa na-apịrị ya n'ihu igwudo ọha ndị mmadụ bụ second wife and the third wife. O wee bụ na onye nke anụnwa dị ọcha antipopo anụnwa unu na-afụ kịta nyanwa bụ second wife. Onye nke dị oji nwere ala bụkwana nyanwa bụ third wife mana onye nke unu na-afụ dị ọcha okwu ya ekwu a na-eji ya eji ebe o kwere ekwe ọ dịka onyanwa bụ onye isi ndị ọkanga na alụmdi na nwunye nwoke anụnwa. O wee bụ na mgbe ya na nwoke a na-agba egwu unu fụrụ ka nke dị oji si wee bịa ka onye ya ohere kafe ịtọ gbakọsie egwu mana nke anụnwa dị ọcha o kwere ekwe onye ka nwoke pụbazi ka o jee gbanyekwalụ nke dị oji nke nwaanyị dị ọcha na-adochi ya ya ọ na-abụzi n'ọsọsọ ka a na-anụ nne ka ọ na mgbe ị batara ịgbọghọ na onwere nke na ya anụtazie nke ịtọ iwe na-ewewu ọgwa ka unu wee fụ dịka jelos ụfọdụ ụmụ nwaanyị na-adị nwoke a na-anụkwa nwaanyị o bifo anụbata dị second one o na-ewezi iwe na-anụbata dị third one mana nke third one unu na-afụ kịta ada oji according to ife ndị mmadụ na-ekwu na kọmentị fanasị na the woman achọghị nsogbu na onye na-abụ onye nsogbu bụ onye nke anụnwa dị ọcha unu fụrụ ife ọ na-epure n'ihu ndị mmadụ apụta na public ebe di unu eme ncheta ọmụmụ ya ọ bụgo na o nwere ife na-ese ma ọ na unu ebighị ebi nne ịkpakọ onye onwe gị ọnụ okeshọn ka a na-eme ife abịara ebe a bụ ka erie ka a ṅụa ihe buru kalata ubupụtara ndị mmadụ ka ịgwafa na ịsọpọtụ okwe ka esi wee nụ onye nke a n'ọgụnwa bụ second wife ma ọ na-agụ na febi okwe n'udo na ọbịazi narụghị amụ ị na-ala na-alazi ichefuzie na onwere onye na-alabu amụ a bifo ọgụnwa wee bata narị anya onye ọzọ batazie narụkwa gụnwa iwe na-ewe ahụ ụfụ na-afụ unu fụcha ife nwaanyị anụnwa na-eme ebe a unu ya ama na nwaanyị a according to ndị mmadụ fasị na anya bụ nke ọcha anụnwa bụ onye okwu na ụka ifefe na-akpụ ya na kọmentị bụ yelo pọpọ ọpọ na nke ada oji na-eme ka a sị na udo dị na-eme ka akọva ife niile kama ya fanalụkwazie n'ụlọ amarụ ka esi ebi ka a na-ebi mana nke ada ọcha okwe dịrị ekwe so ọgụ ka ọ na-arụ ebe anụnwa ọnụ so ndị na-agba egwu ọgụ ọnụ so ndị bụ ịbọ ya ego ọgụ ndị na-akụkwu egwu akụ ikwudebe ya na nkọ ọtahụ ọchụụ nya ọ na-eme ka onye ahụ na-agbakasị ndị mmadụ nọkọta na-asị ọ na-abụ na ụmụahụ na ndị onye nke dị ojii ya esokwu wee bịa okeshọn nwa ka ọ na-eche nọọsụ ọ si ya ka a ya akpọ wee bịa wee menya bụ mmemme onye mazi onye ya na nwoke bi n'ụlọ unu maka ndị Yoruba si anụ ọnụ ụlọfa na-adụkọtị ọnụ nke onye aya ada ebe a nke onye aya ada ebe a nezie na ebe nwoke nọ wee tezie ule nke fọrọ afọ mgbe a na-awa keeki o wee gụchaa egwu ama ife kpatara MC ji wee sị nwoke a na ya were keeki nye mmadụ ebe ọ ma na ọma na nwoke na-anụ nwaanyị na-abụ ekwesịghị na egwu anya were keeki nye mmadụ ife ekwesịrị egwu ya bụ nwoke ịwacha keeki wee lọtahụ n'ọgụ na-eme birthday onye ka nwoke wachara keeki ewesị anya were nye mmadụ nwoke wee were keeki wee nye third wife ya ihu nke second wife wee koo unu fụ dị ka amụ ndị bịara okeshọn amụrụ ebe anụnwa Chineke nna amamife nwoke a ji wee were keeki wee nye third wife ya oke were keeki anụnwa taa sọsị ya o kwesị ọ dịrị inye fanabụ ma ọ bụ o were ya n'aka ya na-abụ nwoke ọkwago kpatara nkụ ahụ a ikwesịkwa n'ọgụ siri ngwere bịara gị ọrụ mgbe a sị gụnye mmadụ keeki ife ikwesịrị ime ebu iweta keeki ijide n'aka nri ijide n'aka ekpe onye anya taa nke aka nri onye ata nke aka ekpe amakwa ọkwụ ga amakwa igu ji anụrụ fa n'ọkwa utu ukotara ọrụ atizie ogunye keeki were nye third wife ọ dịzie ka ọ na second wife abụghị nwunye Chineke ndabakwa alụm ebere nekwa ebe nwoke na-ana a na-abụ ya onye ka nya na ya anọ onye ka nya na ya ada akpa nkata onye ya ada emetụ ya aka uwe nke nwoke a maka ụlọ afọ na nwoke nọ n'enyi a na-epetizi ya epeti ọba mba a na-ayị ya biko nwoke goro akpa ya pụọ a na-ayị ya biko ụnụ afụgonu ọ bụrụ na ofu nwaanyị ka ọ na-anụ kịta a na-ata nwoke gha agha anyị ekwe nwoke ka ọ ṅụọ mmiri towe iko nwoke jebe acha cheta na ọya anata bie otechi a na-eji ka afịa na-azụ n'ezikwa ka ọ na-anụ nwaanyị na-abụọ onye ọbụla valuo nke o nwere ọ bụrụ ofu ka ọ na-anụ kịta ụfọdụ ahịa valuo fa na-ata nwoke gha agha kịta anụnwa nwoke na-anụzi ịtọ ụnụ afụozi na onye ọbụla na-eweta staịlị o nwere ịma ka ihe esi wee peti nwoke ka ọ bụrụ ka ọ ka wee fụ n'anya ị na-anwa ike
maka ọ bụrụ na ime ha ọfụma nwoke ebihapụ usogodo ụgbọ na-aga aga na rie Chineke wekwarụ m ebere. Ụfọdụ nọ na kọmentị wee na-asị na fa ya ejekwa ụdịdị nke anụnwa, mana unu fụ n'ọdụ ka omenala ndị Yoruba onye anụghị 3 na 4 na 5 odokwo ka o so n'ife a na-eme ọsọsọ be anyị ka ọ ya aba anụ ofu onye ọbụla ezuo ike ọ na-awagodi gị isi ọ daghị awa gị na ya na-aba na-egidi ebe ahụ. Mana akọdịta ife ndị mmadụ na-ekwu na kọmentị fasị na nwoke anụnwa na ọka like the third wife ya na third wife ya ka wee nye ya peace. Ọ na-agba ọ bụ na second wife nyere ya peace ka ife ọ na-achọziri third wife ọ bụ na first wife nyere ya peace ka ife ọ na-achọrọ second wife. Ọ ka ọ na-adịnụ nke afụnụ kịta anụnwa o megherikwa emegherie nwoke eje nụtakwa fourth wife nwoke eji ego ife tọrọ ya ka ọ na-eme. Ọkwa nke na-afịa n'ihu akwụkwọ biko nụ nsị ka m wetara unu na nke a bụ pati emere na nke ndị Yoruba o wee na-afịa n'ihu akwụkwọ ka fa si wee jee ebe a wee na-achọ ka fa dọkatị onwe fa akwa na-azụ onye nwoke ka fụ n'anya. Ekenekwa m unu.